Onye ọma na-ege m ntị, omenala anyị bụ ndị Igbo, ha ncha ha bụ ịgọ mmụọ ma ọ bụ ikpele arụsị. Na nke tata, aga m achọ ka anyị neba anya n'ụfọdụ omenala anyị bụ ndị Igbo, ndị dị mma, ndị na-abụghị ịgọ mmụọ ma ọ bụ ikpele arụsị. Igbo bụ Igbo, onye biri ibe ya biri. Ndụ nwoke, ndụ nwaanyị, ndụ onye ukwu, ndụ onye nta, ndụ mmiri, ndụ azụ. Mmiri atana ma azụ anwụna. Nke onye chiri ya zelu, ma ndị na-echighị chaa chaa, biko zelụnụ, maka na ihe a na-eme adịọkwa n'ofele. Anyị niile bụ ndị Igbo ga-adị ka echi, maka na echi adịghị agwụ agwụ. Afa m bụ Ọkpala Ijeọma. M na-asị unu na-enene Igbo Ndị Ọma Channel. Igbo, ya ka nsọ Igbo, ya ka nsọ Igbo. Nwanne m, ụtụtụ ọma, ya ka nsọ Igbo. Nwanne m, ehihie ọma, ya ka nsọ Igbo. Nwanne m, Igbo ka m na-asụ, ya ka nsọ Igbo. Asụsụ Igbo dị n'iche n'iche, ya ka nsọ Igbo. Mana ọ dịkwa mkpa. Oge eruola mgbe nwata tọọ ntị n'ala ọnụ ya danda, maka na onye hapụ ihe o ji ama mma, mma ya alụọ. Tupu anyị agbapụ ya ọsọ, ka m buru ụzọ kọwara gị ihe omenala pụtara, dịka onye ọkachamara na omenala si wee kọwara ya ndị BBC Igbo. Ọ sị na omenala bụ etu mba si eme ihe, etu mba si eme mmemme, etu mba si agba egwu, etu ha si eyi akwa, etu mba si eme mmemme ịnụ nwaanyị, etu ha si eti mmọnwụ, na etu ha si ekpere chi ha nakwa ife chi ha ofufe. Omenala anyị bụ ndị Igbo bara ụba rie nne, ma bụrụkwa nnukwu mgbọrọgwụ kajara akaja mba ọbụla n'ala Igbo ji aga. Omenala bụkwa njirimara na-ekewapụta mba n'ebe mba ndị ọzọ dị. Dịka iji wee maa atụ, anyị jirila akwa isi agụ wee mara anyị bụ ndị Igbo, nke pụtara na ebe ọbụla ahụrụ onye ọbụla yi efe isi agụ, a na-ewere onye ahụ dịka onye Igbo ma ọ bụ onye na-akwado ndị Igbo. Ngwa, tọzie ntị n'ala ka m gwazie gị ụfọdụ omenala anyị bụ ndị Igbo nke na-eweta udo, nke na-eweta ịdị n'otu, nke na-eweta agamniru, na-enye obi aṅụrị, ma na-abụghị ịgọ mmụọ. Nke mbụ, ịgọ ọfọ. Ọfọ na ogu bụ ihe ndị Igbo ji aga. Ịgọ ọfọ bụ ikpe ekpere. Na mgbe gboo, ọ bụ site n'ịgọ ọfọ ka anyị bụ ndị Igbo si ekpelu mmadụ ekpere ọma. Ekpere ọma dị otu a: ka Chukwu Okike Abịama, eze a na-ekpesiara ọgwụ, dịka a na-agbawa izu agbagharịa ya, nye anyị ogologo ndụ, meere anyị ihe ọma, ma kwara anyị ụzọ n'ebe ụzọ na-adịghị. Ise. Biko, ọfọ dị otu a, ọ bụ ịgọ mmụọ? Osebụla, anyị ekene gị maka tata, kene gị maka nya bụrụ okpe ekene na-eto gị maka ọdịnihu. Ee, ndị Igbo kwuru okwu si na onye ọbụla dị ndụ wee vụ arọ ọvụ na ọ maka igolu nke gara aga. Omenala Igbo ọzọ nke na-eweta ịdị n'otu bụ egwu. Igbo niile na-anabata egwu ogene dịka nke ha. Mgbe ọbụla nwaafọ Igbo nke ṅụjuru mmiri ara nne ya afọ nụrụ egwu ogene, ọ na-enwe ụdị mkpali nke na-abịa ya n'ahụ. Anyị bụ ndị Igbo na-eji egwu a na-agba agba, nke a na-agụ agụ, eme mmemme dị iche iche. See the way you love me. Arọ. See the way you care for me. Carry my matter for your head, oh. Ụfọdụ egwu anyị na-eji eme mmemme na-eweta obi ụtọ bụ Adamma, Nkwa Ụmụ Agbọghọ, egwu Atịla Ọgwụ, egwu Ekpili, egwu Egedege, wee dịrị gabazịa. Omenala ọzọ nke na-enye obi aṅụrị na-abụghị ịgọ mmụọ bụ mmọnwụ. Igbo niile dị iche iche nwere mmọnwụ dị iche iche nke ha na-eti nke na-eme onwe ha obi aṅụrị ha na ụmụaka n'oge ekeresimesi. Ọ bụghị mmọnwụ niile ndị Igbo na-eti bụ nke eji agọ mmụọ. Eji mmọnwụ eme mmemme dị iche iche. Na mmemme a na-akpọta mmọnwụ ka ha gbaa egwu wee kpaa ndị okenye na ụmụaka n'ebe ahụ obi aṅụrị. E nwere ọtụtụ mmemme dị iche iche ndị Igbo na-eme nke na-egosipụta omenala ha bụ ndị Igbo dịka ito ọgbọ, ịwa akwa, ichi ọzọ, ịwa ọjị, ịnụ nwaanyị, igbu ichi, iri ji ọfụụ. Igbo bụ Igbo ndị ọma, ọ ga-adịzinụ n'oge a n'izu ụka ọzọ. Biko na-esonyere anyị na social media handle anyị. Ọ bụrụ na ị binyego aka na like ma ọ bụ subscribe ka ndị oyibo si kpọọ ya, ana m ekene gị rinne. Mana ọ bụrụ na ị binyebeghị aka, biko binye aka ka anyị wee na-aga n'iru, ka anyị wee na-ewetara gị ihe mmemme anyị oge ọbụla anyị zitere ozi. Ka ọhịa nke taa dịka na enwe amaghị ya, maka na anụ gbana taa, echi bụ nta. Ma chetakwanụ na onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi ejiri ya kpofuo ahịhịa. Daalụkwanụ, gwazikwa ndị ogbe unu. Obi ma nọ wee gazie ịchọba ibe n'ụwa n'ike ọnwụ.